ije na Russia ị ga-afụ professional doctor gụsịrị akwụkwọ ike ị na-afụ na that doctor ma ife ọ na-eme ma n'asụsụ befa ka eji wee mụzieli anya bụ ife dọkịta ọ na-eme. Emegene na Igbo bụ must from pre-nursery. Ebe anyị nọ n'ụbọchị tata bụ na Kieta, Enugu steeti. Anyị chọrọ ka mmadụ ịbụọ ma ọ bụ ịtọ tinye ike n'ọnụ n'okwu a maka na ndị Igbo si na ajọ ihe ịgba ahụ ọ bụrụ omenala. Tupu anyị na-aga n'iru, biko kabara ka ị na-esonye anyị na ngalaba anyị ji agbasa ozi. Anyị nọ na YouTube, anyị nọ na Instagram, anyị nọ na Facebook. Kabara ka ị na-esonye anyị maka ife ọbụla gbasara ndị Igbo bụ na ikoROtv network ka a na-ekwu maka ya. Ekenekwe m unu. How are you? Ma ọ na-ekwu okwu ma ọ dị ekwu okwu ebido kụziwere English. So eruo na skuul, ụmụazị nọrọ na skuul kama ha ga-eme Igbo na skuul, taịm ahụ ya ga-eji wee mee Igbo na skuul, ha pụọ dị ụtọ na adịghị akụziri ha Igbo na ezinụlọ ha. Na ha gụrụ akwụkwọ mana ha gụrụ akwụkwọ ha mara ife, ha gụrụ akwụkwọ ha gụfuru uche. Igbo bụ Igbo, ekenekwe m unu. Ekene m ikwu kene onye nta. Igbo mụrụ nze mụọ ọzọ wee na-asị nke onye chili ya zelu. Afa m bụ Nnemeka Ilelunachi mana ịchọkwa ịkpọ m iriwe akụ. O nwere ife na-eme n'ala Igbo n'ụbọchị tata, ya wee ife gbagwojuru m anya na-agbakọ m anya mmiri. Anyị mabụ ndị ikoROtv network si ka anyị pụtakịrị n'ogbe ka anyị na ndị mmadụ kpakọrọ ya nkata ka etinye ọnụ n'ife anụnwa. Ya bụ ihe wee bụrụ gịnị? Ọ dịzị ka ọ bụ alụ onye Igbo isiri nwa ya asụsụ Igbo. Ọ dịzị ka ọ bụ alụ. Imirikiti nne na nna bụ ndị Igbo bụ oyibo ka ha na ụmụ ha ji akpa nkata. Anya na-akwa asị na asụsụ oyibo adịghị mma, mana o kwesịrị ekwesị ka nwa gị jesia n'ụlọ akwụkwọ asụcha ya oyibo, ọ batakwa n'ụlọ be gị isụwakwara nwa gị asụsụ oyibo. O kwesịrị ekwesị. Ị na-anya na mba ọzọ dị iche iche dịka ndị ugwu iji wee maatụ, onye ugwu ga-abụ ọmụta nwa o bido n'ụmụazị sụbara nwa ya asụsụ be ha. Ị ga-afụ nwatakịrị bụ onye ugwu ifo ebe ọ na-atarị asụsụ be ha, ọ dịka o si n'afọ nne ya wee sụba ya bụ asụsụ. Mana imirikiti ụmụ anyị bụ ndị Igbo bụ nke ọ bụla ị na-asụ asụsụ Igbo ọ na-ene gị n'anya ka agha sị na ị na-asụrụ ya asụsụ ọma maka ya bụ ife wee jọgbuo onwe ya. Ebe anyị nọ n'ụbọchị tata bụ na Kieta, Enugu steeti. Anyị chọrọ ka mmadụ ịbụọ ma ọ bụ ịtọ tinye ike n'ọnụ n'okwu a maka na ndị Igbo si na ajọ ihe ịgba ahụ ọ bụrụ omenala. Tupu anyị na-aga n'iru, biko kabara ka ị na-esonye anyị na ngalaba anyị ji agbasa ozi. Anyị nọ na YouTube, anyị nọ na Instagram, anyị nọ na Facebook. Kabara ka ị na-esonye anyị maka ife ọbụla gbasara ndị Igbo bụ na ikoROtv network ka a na-ekwu maka ya. Ekenekwe m unu. Mgbaka ijen. Nwoke biko gwa anyị afa gị. Gwa anyị afa gị. Afa m bụ Chukwuebuka. Afa bekee m bụ Favor. Nwanne anyị nwoke biko, o nwere ya iji maka ya wee bịa n'ụbọchị tata. Ịma na ịbịa ịnanya na Igbo, nne na nna ndị Igbo ya ọ na-adịzi ka ọ bụ alụ nne na nna bụ ndị Igbo mụta nwa asụgbara nwa ha ejiri Igbo na-azụ ụmụazị. Ọ na-adịzi ka ọ bụ alụ n'ala Igbo. Ịmawonu, so anyị chọrọ ka itinye ya ọnụ ka egwu anyị tinye ọnụ n'okwu a. Nwanne ya bụ ife ajọka, onye fụ eziokwu ya kwuo ya bụ ife ajọka ya tago. Ịma na maazị Mbọnụ Ejike na mbido mgbe o jesi Amerịka nata, ọ bịara chọpụta na ndị be anyị na-asụzi n'onu dịka ndị ọcha. Ya bụ ife wee wee ya iwe, o wee gbaba mbọ etago make sure na e nwere abịa nwebe edemede n'Igbo, nwebe so many things na Igbo language. Mana ịbịa wọchị ya kịta, ọtụtụ nne na nna na-asịzi ka fa were ụmụaka fa wee na-ama atụ ọntụsi na ụmụaka ha na-asụkwa bekee yetago. So ụfọdụ chọrọ ka e were ya na-eme ihe a na-akpọ fọmin yetago. Na nwa mmadụ asụkwa Igbo, ifu mmadụ ọpụtasị my mama used to tell me, my mother told me I'm from Imo State, my mother told me I'm from Anambra State. Ya bụ ife jọrọ njọ yetago. So nna agwa ndị nne na nna na-asịfa biko no mụzibenụ n'onwe unu Igbo amaka. Asụsụ Igbo kwesịrị ịga mba niile. Ije na China tata ihe afụ na ndị China anaghị asụkwa bekee, fachidalụ gị ife ifedalụ gị n'asụsụ obodo fa. Ije na Russia ị ga-afụ professional doctor gụsịrị akwụkwọ ike. Ị na-afụ na that doctor ma ife ọ na-eme ma n'asụsụ befa ka eji wee mụzieli anya bụ ife dọkịta ọ na-eme yetago. Ife ikekwe n'obodo ndị ọzọ English bịara abịa yetago, bekee bịara abịa. So ya dị mma ka nne na nna tinye ọnụ n'okwu a nnafe ekwu na wee mụzibere ụmụaka fa Igbo. N'Igbo amaka yotago, Igbo malụ mma. Ọka Igbo ka mụ na iji ele ife na Igbo ka anyị na-asụ ife a. So Igbo amaka. Ị gaa na Yoruba, n'obodo Yoruba ị ga-ahụ nwa na ndị Yoruba ihe ha na-asụ bụ asụsụ befa. Onye Yoruba chọrọkwa ịma ma ị bụ onye Igbo ka ị bụ onye Hausa ka ị bụ ihe ọma bụ ọ na-asụrụ gị Yoruba. Ije na Hausa land ihe Hausa ma bụ Hausa na-asụrụ gị data Hausa. Ma ị ma asụ ma ị mara asụ ọ na-asụrụ gị. So ebe ọ bụla ị nọ na-asụ asụsụ eji wee mara ndị be anyị bụ asụsụ Igbo. Asụsụ a ga-ejikọta anyị niile ọnụ. Ije na mba ofesi
enweghị isi fụ nwanne gị bụ onye Igbo immediately ọ sụrụ Igbo ị ga-afụ na ya bụ ife ya atọkalị gị ịghọtago o nwere ya njirimara anyị ịsụghara Igbo ife onye esi wee makụọ gị wee tinye mgbu ha nwanne m nwoke obi ya adị ya mma na ọnwa ọ fụrụ nwanne ya nwoke na mba ofesi sụrụ Igbo so Igbo amaka ka anyị na-asụ n'Igbo anyị na-ekene gị nwanne anyị daalụ nna anyị na-ekene gị biko anyị bụ ndị ikoROtv netwọk gwa anyị afa gị aba mbụ mmadụ ibe m egbuna m ịchọ ịkpọ m ya n'afa ịchafụ m na ibie ịchafụ ịkpọ m ya n'afa mkpọbilu ịkpọ m ibe nna anyị na-ekene gị ị na-anya na n'Igbo tata ifo na nne na nna mmụta nwa ya ọ na-adịzi ka ọ bụ alụ nne na nna iji asụsụ Igbo wee na-azụ ụmụazị ịmagonu nne na nna mụta nwa ejiri asụsụ oyibo wee na-azụlite nwatakịrị anyị chọrọ ka ị tinyere anyị ọnụ na ya gwa anyị ife iche maka ya etu ozi na-adị nne na nna mụta nwa kịta ụfọdụ ndị na-achọkarị ka nwa fa sụwa oyibo mgbe ka ngwa ife kpatara ya mgbe anyị nwa na-etonite n'obodo ọ na-amụdị nwa ohere bịa iji ezi bekee maọbụ ọrụ oyibo panata ụmụaka fa na-asụ oyibo anyị na-enenefa ọ dịka onwe ife pụrụ iche dịfa n'ime tinyelu ụmụ obere be akparamagwa ya bụ ịchọ kịta na ife na omereme gai ụmụaka na-adị ka ha na-eme mgbe ha so enecha afa anya dịka omume pụrụ iche dịfa n'ime so onye ọbụla ebe ọ nọzi ọ na-achọ ka nwa ya sonye na-esonye bụ oyibo mgbe a ndị ọchịchị maọbụ ndị gọọmenti afọrọ ihe dị n'ime ya n'oge agbachi nkịtị olu ka ife a mebisielu ọ gaghịzi ya chighata kịta chọọ ka echi ya azụ etu ozi na dị ha na-eme dịkwa mma ndị Igbo si na ewere ihe chọọ ewu ojii enwere ike ịchọta ya mgbe ife ka dị mana chi jie ije n'ọbịa ka ije chọọ ewu ojii ya na abalị ya bụkwa gịnị ya na ọhịa ya bụ ofu so ebido kịta ndị Igbo si na taa bụ gboo ma anyị ebido ka ebido ebe ekwesịrị ibido ya ma ọ bụrụ na ndị ọchịchị ya ekwe maka ọ bụrụ na ị na-ege ntị na TV ya na-anụ ka a na-asị na etu a na-akụziri ụmụaka etu esi ekene mmadụ sị nwa ana m anụ a na-akụziri fa etu ezi wee sonye bụ oyibo ka o wee tọọ ụtọ na ntị mana nke bụ isiokwu bụ na a na-akụziri ife fa kwesịrị ime na mbido ife ekwesịrị ka agwa nwatakịrị na mbido bụ oke otolite arabụgo di ya mgbe ọ na-aṅụ ara mgbe ọ na-amụ ije mgbe ọ na-amụ okwu o were asụsụ nne ya na nne ya wee too o jiri eto o jezie n'ụlọ akwụkwọ akụzibeziri ya ife na-abụrụ asụsụ nne ya na nne ya ọ dị ifele na-eji eme obodo oge a na-eri oriri ekeresimesi mgbe efe nwatakịrị nọ yunivesiti ọ mara asụ chacha ọkwa n'obodo anyị bụ Naijiria ka a mụrụ ya n'obodo anyị bụ Naijiria ka ọ nọ wee too ọ mara asụ asụsụ Igbo ọ mara asụ chacha ebe a na-agwa ya bụ eziokwu ọ na ezinụlọ nke m ọ nọ yunivesiti ibe a na-ekwu bụ na eji maka ka amalụ m ya amụta ịsụ chacha na asụsụ Igbo wee gbaa mbọ onwe admishọn n'Ọka ya ka ọ nọrọ n'ala Igbo eju anya ebe ka o si ọ na-ene anya si na obodo Igbo ebe ọ na-ene anya si na Igbo onye ebe ọ ghọtara ihe ị na-ekwu and they say what's your name? I said, I'm just a two person. Heard from where? I said, heard from Anambra. What part of Anambra? He said, okay, you let me look at government. Na mbido etu ozi abụọ bụ na eje aba kịta say that asị na ebe a na-agụ akwụkwọ. I said that mathematics is must. English is must. Kemegani in Igbo bụ must from pre-nursery. In ọrịkịta ekwe na Igbo bụ must ya iwu from pre-nursery. O nwere ka nwatakịrị ezi wee gụcha pre-nursery weta Igbo. Ya weta Igbo. Time Igbo. Etu ọzọ weta time oyibo. Weta time arithmetic na maths. Weta time Igbo from pre-nursery. Ọ gwa pre-nursery ọ bụ na ọ dịtara Igbo akụziri ya. Akụzigharị anya, o degharị anya.
odo ije na mahadum ya ụlọ akwụkwọ dị elu enwere a na-akpọ carry over ọ dịkwu na secondary school ọ bụrụ na ofe ele enye ochi ya taa gụọ ya gụsie ya ike nene ya adịshọn ya amalụ na ọ pasịrị ya mgbe ka ekweghị esi ịzụ nwatakịrị na pre-nursery before ọ na-abata nursery wee bazie elementary nwere ka onye esi wee gụsị anya mgbodo ndị na-agụdo na elementary 5 wee jee common entrance nwere ka onye esi ghara ịmụ Igbo mara asụsụ Igbo mara ife a na-asụ n'Igbo mara ife a na-akpọ ngaji efere nkata mara ife a na-akpọ okpu mara ife a na-akpọ ọjị akị ụmụ kịrịkịrị ihe eji adị ndụ nwere ka ibido na pre-nursery wee zọ nwatakịrị ka ọ ghara ịmụ ihe ndị a niile ka anyị debekene nwa anụnwa na-agwa anyị na TV ihe ọ bụ na-enyere ife bụ oge na-abịa mgbe mmadụ ya na-amaghị ebe o si esi anyị bụ ndị ikoROtv netwọk biko gwa anyị afa gị. Afa mbụ Chief Ernest Nwosu. Nna anyị biko ịma na ịbịa n'ala Igbo n'ụbọchị tata o nwere ife na-eme n'ala Igbo anyị chọrọ ka ndị mmadụ tinyere anyị ọnụ n'ụbọchị tata ọ na-adịzi ka ọ bụ alụ nne na nna iji asụsụ Igbo wee na-azụ ụmụazị ya ụmụazị Igbo na-eto eto a na-azị ya ọ dịzị ka ha na-azị aghọta asụsụ Igbo so anyị chọrọ ka ị tinyere anyị ọnụ ka egwu anyị iche maka ya. Ihe m chere maka ya bụ ọ bụchalụ ndị na nna ka o si n'aka o nwere ndị dobere alụ na ha gụrụ akwụkwọ mana ha gụrụ akwụkwọ ha mara ife ha gụrụ akwụkwọ ha gụfuru uche ha gụrụ akwụkwọ fada echeta na nna ha maka onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịma ebe o si o kwesịrị ịma ebe o si a na-ebido n'ala wee rigobe enu ọ na-ada ajọgbu ọ na-ada ewutebe mmiri nne na ụdị ire etu a na-eme ine ndị Hausa anya aba abịa asụba Hausa ya ama ihe a na-ekwu mana ya na nwanne ya nọkọ sụba Hausa ya anụzi ihe a na-ekwu etu a ka ọ dị ndị Yoruba nke anyị bụ na anyị elego onwe anyị elefuo uche ịbatakwuo na nzukọ a na-eme eme oge ụfọdụ a na-asụkwuzi asụsụ oyibo wee ọ dịka ọ bụrụzi Igbo bụ Igbo eji amabu atụ Igbo eji ama atụ Igbo bụ Igbo a na-ekwu okwu oge ụfọdụ atụwa inu nwunye n'inu ofe ka anyị aghọta ihe a na-ekwu mana ndị be anyị ndị asị na ha gụrụ akwụkwọ jidere ndị Igbo wuo ihu n'ala ọ bụrụ ihe jọgburu onwe ya na njọ ọ na-ewute ma ọ na-agba m anya mmiri mana ọ nwere ihe nwere ike ime mana anyị bido ta mara asị na ọ mata amagbuo onyenwa. Nna anyị ịma na ndị Igbo na-asị anyụọ nsị si kapịa ya ọnụ ka ọ ghara igbu otule kedu n'uche nke gị kedu ife ọ dị gị ka a ga-eme kedu ife a ga-eme ọnọdụ a ndị Igbo nọ na ya? Ọnọdụ anyị nọdụ ya bụ anyị nwere mere onwe anyị ọnọdụ anyị na onwe ihe mere ọnọdụ anyị nọdụ anyị nwere eme onwe anyị anyị enweghịzi ihe nzuzo n'ebe onwe anyị nọ anyị amaghị onwe anyị amara ụmụnna anyị nwere nsọpụrụ onye a bụ ihe gburu anyị bụ Igbo onye ukwu okenye ha amaghị ụmụazị amakwuruzi okenye nsọpụrụ onwe ya na-akpọ nsọpụrụ ụmụazị ga na-enye okenye nsọpụrụ okenye a na-egosikwa na ya bụ okenye anyị wee nweta onwe anyị onye bụ ya na-ekwu. Anyị na-ekene gị nna anyị daalụ mọmị anyị na-ekene gị anyị bụ ndị ikoROtv netwọk biko gwa anyị afa gị. Aha m bụ Chinonyere m Obialọdede. Mọmị biko anyị chọrọ ka itinye onwe okwu anyị chọrọ ka itinyere anyị ọnụ kedu ife kpatara na nne na nna ndị Igbo ya ọ na-adịzi ka ọ bụ alụ onye Igbo mụta nwa o jiri asụsụ Igbo zụọ nwa ya imirikiti nne na nna ndị Igbo n'ụbọchị tata bụ oyibo ka ha ji azụ ụmụazị ha anyị chọrọ ka itinyere anyị ọnụ n'okwu a. Ihe mere ya ụmụaka dị ala like isi Igbo bụ na o si n'aka parents na-azụ ụmụazị dị na kid asịwa ha baby how are you ma ọ na-ekwu okwu ma ọ dị ekwu okwu ebido kụziwere English so eruo na skuul ụmụazị nọrọ na skuul kama ha ga-eme Igbo na skuul taịm ahụ ya ga-eji wee mee Igbo na skuul ha pụọ dị ụtọ na adị akụziri ha Igbo na ezinụlọ ha even kịta dị iweta ihe nọ na village ma ọkọchị Igbo jụọ ha gịnị bụ ihe a gịnị ka a na-akpọ ihe a n'Igbo ha mara ya ha sị gị mommy I don't know dị ụtọ na nne na nna ha kụziri ha ihe ahụ agwarọ ha aha ihe ahụ lekwa ka esi eme ya lekwa ihe eji eyuzi ya ha adịghị agwa ya
mana abịakwa na nke skuulu bụ na ọ na-esi ndị teachers n'aka ma lecturers na-akụzi ya n'aka even ma the higher institution. Ụfọdụ time ahụ a ga-eji wee kụzie ihe ga-eru ịbata na klaasị nwaanyị onye nkụzi ahụ bịakwara ahụ ndị onye ahụ bịara akwụkwọ ị ga-ahụkwa ya ka ọ na-work out ị ga-esi ya laghachi na klaasị no time of ihe adị otu a ị hapụ nwatakịrị ọ pụọ n'ezi ịrụzie na klaasị ịfụ sọsọ few ahụ ị ga-afụ bụ ndị dị interested ịma ihe a na-akpọ maka asụsụ Igbo. So ndị a ga na-eblame parents blame teachers na-akụzi nkụzi because these days ụmụaka chọzi na-anụ ihe a na-akpọ Igbo a chọrọ ka Igbo ka a hapụzi na-asụ asụsụ Igbo na obodo anyị bụ Naịjirịa. So a ga na-akụziri Igbo na-akụzikwa ihe dị n'omenala Igbo ka ụmụaka na-amata ya mgbe ndị okenye a ga na-apụ ijikwanụ ha ihe dị n'Igbo ha kọwaa ha si na ọhịa bụ ihe onye akụziri ha mgbe ọ dị n'ọnọ ndụ ọ gwụda m ka ọ dị m n'ọnọ. Anyị na-ekene gị maọmị, anyị na-ekene gị daalụ nna anyị na-ekene gị. Anyị bụ ndị ikoROtv netwọk, biko gwa anyị onye bụ. Onye unu ya nọ bụ Honorable Chiwoba Igwesi, Chairman Keta Market Traders Association. Nna anyị o nwere ihe na-eme n'ala Igbo n'ụbọchị tata ebe na anyị fụ na nne na nna bụ ndị Igbo nya iji asụsụ Igbo wee na-azụ ụmụazị bụzi ọ dịzị ka ọ bụ alụ n'ala Igbo ịghọtago omumezie ọ dịzị ka asụsụ Igbo na ana anyị chọrọ ka itinye ọnụ n'okwu a. Well, na nghọta nke m asụsụ Igbo anaghị ana n'onye chọrọ kama ihe nchọpụta bụ na ọ na-adịzi ka nwatakịrị ọbụla eji asụsụ Bekee wee zụọ maka na a na-ahụtazi n'obodo anyị na ịnọrọ n'obodo a na ọ dịghị ka ị ga-eweta ihe ịchọ. Onye ọbụla chọrọ mgbapụ ijeruo mba ofesi ije ebe ndị ọzọ dị iche iche. Eweruzie na nwatakịrị ọbụla pụta n'ọgbọ ebe ya na ibe ya nọ n'ọbụ Bekee ka a na-eji were ekwukarịta okwu. Ọhịa ịghọta bụ ihe na-eme n'ezinụlọ dị iche iche, mana abịa n'asụsụ mmadụ dịka mụnwa abụ m onye ọkụ na-anọ mụ na agaghị ama nkwu okwu ugboro ịbụọ ka ị ghara ime ebe isi ọgụwa ga-ejizi aka gị wee jụọ m na ịdịka ọ bụ ịbụ onye ọkụ maka iwe nkwenyesi ike n'ebe a mụrụ gị ịma were asụsụ gị tụfuo. Ọ dị n'obodo dị iche iche, mana nsogbu anyị were bụ ọ bụrụ ụmụaka bụ o si n'aka, ọ bụrụ ndị nne na nna ka o si n'aka. Na ihe anyị na-ahụta bụ mmiri bidoro n'isi wee gbarụọ. Ndị nnọchite anya ndị niile anyị tụkwasịrị obi bido na federal, ọ bụrụ na ihe na-aga dịka o kwesị ịnọ na be gị ịnọsie ike ihe kwesịrị iru gị eru gị maka na ka m si afụ ọ fịakwara arụ ndị wefọ na-arụ fọknaiza ewere uru ha baa maka ndị taya ha daa n'ụzọ. Ndị na-arụ mekanik ewere uru ha baa maka onye moto ya mebi. Ndị na-arụ kapịnta wechere uru ha baa n'ofu n'ofu. Akwụkwọ dị mkpa ka ị mara onwe gị, mana ọ bụrụzi na ị ga-agụrụ gụfuo ma ebe isi onwekwa onye na-atọ ụta kama na tata ka bụ gịnị gboo. Ọ na-esitekwa ndị nne n'aka mgbe ụfọdụ ọ na-esi ndị nne maka na oge ị ga-eje asụsụ na-azụ nwa gị ha wee shie ọwụ were Bekee ị na-agwa ha na ọ dịcha ihe ziri ezi ha sị gị mba na ha nọrọ n'ebe ha ga-anọ ha asụkarịtara, mana ọ ga-afịazi arụ onye Awụsa pụta bụrụ onye nọtegara aka n'ala Igbo ọ tọrọ nwatakịrị gị inu okwu Igbo nwa ga na-enene ya n'anya bụ onye kwesịrị iji inu okwu wee narị ya nke o ji n'aka ma ya na ya na mbọ ma hazie onwe ha n'ọnọdụ kwesịrị. So ọ dịrọ m ka mmasị gị na iwu na o si onye a chịrị onye a n'aka, kama na nsogbu anyị were bụ nkwenyesi ike ime ka ihe kwesịrị na-eru mpaghara ọbụla na-eru ka ọ ga-abụrụ ị mara na ọ bụgodo na ishio na be gị jeghapụ ebe ọzọ na ihe ịbụ ka ime gịnị ka ịbụ ọkwa na nghọta nke m. Ekene gị daalụ
Igbo bụ Igbo ekenekwe m unu n'anya anya bịagwa na nchịkọ ife anyị ji maka ya wee bịa n'ụbọchị taata. Unu anụwo ka ndị mmadụ si wee tinye ọnụ n'okwu a. Nchịkọ ya wee bụrụ biko nne na nna bụ ndị Igbo anyị na-asị biko gị bụ onye Igbo ịmụta nwa bido n'oge sụgbara nwa gị asụsụ Igbo maka na asụsụ Igbo amaka. Ị na-anya ifu na ndị ọzọ na-achọ ka ha na-amụta asụsụ Igbo dịka ndị ọcha, mana anyị nwabụzi ndị Igbo bịazie anyị na-etufuzi asụsụ anyị etufu, ọ jọgburu onwe ya. Gị nwa bụ onye Igbo ebe ọ bụla ị nọ, ma ị n'obodo oyibo, ma ị nọ Lagos, ma ị nọ Abuja, ma ị nọ Kano, ịfụ nwanne gị bụ onye Igbo na-asụrụ nwanne gị asụsụ Igbo, anyị na-akwasị na asụsụ oyibo adịrọ mma, asụsụ oyibo amaka, mana asụsụ izizi kwesịrị ịdị gị n'ọnụ ma ebe ọ bụla ịfụrụ nwanne gị bụ onye Igbo bụ asụsụ Igbo. Ekenekwe m unu. Chetakwa na ị ka na-ekiri ikoROtv netwọk. Ọ bụ ngalaba a na-egosi ife ọbụla gbasara ndị Igbo, a na-akpakọrịta ife ọbụla jikọrọ ndị Igbo, ọ na ikoROtv netwọk ka ọ na-eme. Chetakwa na aka mbụ nwanne unu nwoke bụ Nnaemeka Ilelunachi, mana ịchọkwa ịkpọ mmiri gwa akụ kabarụ ka ị na-esonye anyị. Ije na YouTube ị ga-afụ ebe dere subscribe, binyere anyị aka, ị ga-afụkwa ebe sere ihe dịka mgbịrịmgba, ibinyekwa aka ka iwe na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ife onyonyo nke ọfụ. Anyị nọkwa na Facebook, nọkwa na Instagram. Kabarụ ka ị na-esonye anyị. Ekenekwe m unu ka ọ dị.